ọ ga-azụ n'ọgba n'aha Jizọs. Amen. Ọzọkwa mgbe unu na-akwa mama unu bụ nwanne anyị nwanyị anyị bara chaplet na mmiri na-ekpe ekpere ka ọ gaa n'udo and ọbịbịa anyị bịara ebe a kwuru na ọ gara n'udo. Anyị na-asụ onye nwe anyị nọnyere anyị n'ụlọ n'aha Jizọs. Anyị na-asụ unu biko unu emeka onye ọgba lụtụrụ ya egusu ọ bịara ije gara na thank you. Mana ụmụ Ezinne ka a na-abịakwa ya. Thank you very much. Mgbe ebe unu kenegonuru ụmụnna unu anụrụ ihe ha kwuru. Ebe unu kenegoro unu onwezi onye unu kwere n'aka ebe ahụ gate side a. Yes. Ka anyị wee nwee ike. Biko ọhaneze n'ebe a ihe anyị na-eme ewu omenala nwa ụmụ nwoke egbune mma Matilda nwanne ụlọ nwaanyị ọ sị na ụlọ kpachapụ ọmụma ya akpachapụ na na-eje ibe na-emekwa oli ọ ya kpatara ibe ukwu na-anọ na ọ bụ ọgụgụ onwere meso ndị ji ya ekwu obeji ya ọ sị biko were ọbụla ọjị a na akwụkwọ ya ọkwụ na obi ya eze ọcha na ya anabatara ụlọ ọbịbụ unu bịara ụkwụ unu ga-ejire na aka unu ji bịa mma ibe unu mere na onye ọzọ ga-emekwara ya ụlọ ọ ga-adị ụlọ na aha biko anyị na-azụ ụlọ tanki ụlọ deme ka o mee gịnị ka o dele gaba. Mgbe niile unu na-eme akwamozu mama ụnụ ụmụnna nọnyere n'ụnụ ụnụ ahakwa na ụmụnna ide bụ ikike ụlọ ụmụnna ahịze ụlọ ụmụ m ahịze ụlọ nwaanyị gbaba ọsọ ya hapụkwanyala ya tanki ụlọ ama m na onwezi ozi ọzọ unu ga-ezi ndị nwadị a n'ọnụ akụje ya ụdị azụ onwe iketọ tie nabata onye buchi ukwu ka anyị nabata onye buchi ukwu the local government Enugu steeti ọdụkọkọ ezinụlọ ebiko ndị nọ n'iru anyị bụ ndị akụ ndị ọgọ anyị onye buchi ukwu ọya na ụmụnne ya ndị ọgọ anyị wee na-ekele ha. Ọ bụrụ na anyị batakasị ndị agha anyị Enugu steeti anyị ekesị na omeke. Yes, nke a dị involved of them. Ebiko ọ sị na envelope a na mmanya na ihe ha ji wee gosi na ha nwere okele ezinụlọ ụnụ karịa obi unu jisi ike. Ebiko ndị ọgọ anyị ji bụ afọ ezinụlọ wee na-ekele na-asị obi ọma unu ji bịa ihe ọma ga-ezute unu dịka unu na-alaghachi. Ụmụnna bụ ha ma nọ ebe na tebụl karị ebe a. Sabata, ọ ga-esi onye sabata. Ụmụnna bụ ha nọ n'ebe a. Mgbe nọ nkịtị na-abịa ụmụnna obere oge ebe a ga-esi na-abịa. Yes, ụmụnna na-ekele ụmụada ụmụnne gị. Onye si na ndị mmadụ ga na-eri nri ụtụtụ nọma ọkọdị. Ọ sị na envelope a na mmanya na ihe ha ji wee gosi na ha
MCA. Ọgịnịkwa? Ofe anya ka anyị kwuru. O nwere ike ọrụ ọrụ na ha ji bịa. Ọgọdị. So if you ever have a I don't need to say that. Ebu Shamanai. Onye na-achịkọta ụmụ ntorobịa. Ọchịchị ya dị ndị yutu mma. Onye na-achịkọta ụmụ ntorobịa. Lezienụ n'ogbugo onye ọbụ na-emebe ego. Lezienụ. Onye ọbụ na-emebe ego. Ịchọpụtara na John nwanne dị. Ọnọdụ ya. Onye na-emere anyị ọgụ. Are you aware that he is here? Ọnọdụ ya. I wonder. Edi fọlọ. O nwere onye gwara gị na eso mechara n'ebe a? Ọ bụ onye ise n'ihe anyị na-alụ. Ọkwa ndị a na-abụ afọ anyị n'ihe ụlọ anyị enwebezi aṅụrị. Mana injinia baba ya lụsọpụrụ ije a. Ọ bụrụ na ike na baba ya na inwebe problem. Maka ama na ọnọdụ gị na ya. Onye na nwayọọ na-emerede arụ. Ikerego ụmụada ụmụnne gị. Ikerego ụmụada anọ na gate. Ọ bụ ụmụnne gị. Maka ihe niile nwere ka esi eme ya. Otu a ka ọ dị. Ike na Tarazo. Ike na Tarazo. Ebe bụ chairman na Ijetimọ. Ndị si na ndị mmadụ ga na-eri nri ụtụtụ nọma. Ọgọdị. Otu a ka ọ dị. Na-aga nọ. Ilu ebe ndị nne gị ochie na ọbụrụ m ga-agwa gị ihe ị ga-eme. Ịchọ ebe o mechara nne ka nọ na ya. Ọya. Ọgọ mere. Ijetimọ. Onye ọbụla ga-adịgo. Onye chọrọ ikele kịta bụ agụmụma atụ ọba. Ọ ndị ọ ga-alapụta ka ọ ga-arapụta. Agụmụma na-atụ ọba. Ọ ma ndị ọ ga-arapụta because ha bịa take it for granted. Agụ wee dọgbuo mmadụ. Agụmụma atụ ọba. N'ichere. Aka jere ebe a. Anyị fọrọ ụlọ. N'aka ụlọ. Ọ direct ya. Bido side a wee bịawa. Abaka. Ọ bụrụ na ya direct enye gị microphone. 2x6 daalụ. Bido side a. Ọ ndị ọ ga-alapụta ka ọ ga-arapụta. Agụmụma na-atụ ọba. Ọ ma ndị ọ ga-arapụta because ha bịa take it for granted. Agụ wee dọgbuo mmadụ. Agụmụma atụ ọba. N'ichere. Aka jere ebe a. Anyị fọrọ ụlọ. N'aka ụlọ. Bido side a wee bịawa. Abaka. Ọ bụrụ na ya direct enye gị microphone. 2x6 daalụ. Bido side a. Chinamelo, neno ebe nwanne na-eme nwanne. Nwanne na-eme nwanne. Ezi nwanne ma odogwu ị ga-eme ọgaranya. Destiny ga-eme ọgaranya. Ọba na-eme ka ka ọrụ ọzọ. Okome. Ọba ga-eme ka ka ọrụ ọzọ. Chinamelo. Chinamelo. Ebe ka anyị ga-edebe n'oche wee nwee ike na
Because I got a good even we are getting I got a mother charge here. Agabello, and the by the non you. I think the children again, you got to move the children. I'm to go here. A good thing. Ebuka, who got it in Makalan. No, Ojungu to Uteria, going to talk and there's one. No, they know that's the way. I believe I believe none of that. I went to try to be against it. Now, when I was abroad, got home, money, got opening move. Yeah, I envelope. About the Leano, where I put it, open and tell no. And you will be holding in there. So I know. No. Because I like it. I told Anya on that. Yes. As a matter, I like the connected to the Snoop, California. The Snoop, because I don't know my. Because you are going to form and no matter the man who is supposed to go. Former that, then former, and they got you man, then because it was supposed to go down and get to the field with we won't matter. Hold on, man, I feel like I didn't know. Hold on from my dad. And then the money from Amudo Promochi. I got to see the person. How I did not want to do my own again. Oh, my Diana, no matter. There's me. Honorable Emeka, the builders of the children and tomorrow. Because you don't want to go in Apotano. I went there, then I was a dog guy. I didn't clear my book. Now, let's see what's a good relation.
Yes. Ndị Emeka na nwunye ya zugoro egbokọ ọnụ ha karịrị local government. Thank you. Ezinne na nke m ka anyị na-eke n'ụlọ. Anyị ma na ụlọ ga-abịa. Unu so na ndị anyị ji wee dị ebube. Biko Chineke gọzie unu. Ụmụnna bụ ha ma nọ. Ụmụnna ebe a. Ụmụnna nọ na kanopị nke ọzọ a. Ndị dị m ịgwa gị ebe nwunye gị nọ. Ndị nzoro dị ọtụtụ. Ya bụ ma ndị ọgọ ma ụmụ gị. Your children. Yeah, grandchildren, mama. Because we see my grandchildren, mama. I don't have a person who knows that. No. Okay, man. I said, I have a Motorola. He can go away and you will not come over. Hey! Ha sị na nnukwu nwaanyị nwụrụ na a ga-eji nnukwu ya wee banye na-ejefe ya na-anata ya ọbụrụ ya ka o wee banye. Thank you very much. Ha sị na nnukwu ebili a ma ewu ma akwa ma mmanya ma ụdị mmanya dị iche iche ma ego n'otu na ọyị ha ji wee sị na ọ nne ha ugwu biko ezinụlọ obi ji akụ ọmụmụ ebu ngwu anyị na-ekele kwa ụnụ ebi Chineke gọzie ụnụ wee na-ekelezi ndị isi na special way na-asị na ọ ga-adịrị ya mma ọmụmụ ebu ngwu anyị na-ekele ụnụ emi daalụ nọ edubisi ijezie ifu na ebi ndị band nwenu ndidi emechaa unu alụwa ọlụ a unu ma na spika unu bụ bịa usoro 50 unu chance ka nlụ ọ na-abịa so na ka ọ pụta si ebe a onye aka gọọmenti ndị ụka adịala ka ọrụ n'ọrụ ndị na-alụba alụ wee were pozishọn wee bụrụ nne na wee ha na-agọfa nwanne ozu ọ na-asa ozu arụ maji bado wee anya anyị kene the chairman of
Popular Community Congress. Ọ̀nà ya n'odozi eze anya. Daalụ. Anyị ekele gọvanọ dị Okonkwo. Ọnọ n'etiti anyị. Ụfọdụ ga-asị ma ọ nke ọzọ a na-azọ gọvanọ. Ọ bụrụ nke a. Ha nwere ejima na-ebulu ọbịa. Anyị kelee Ojibiri Materials eme ọgọ. Ọgọme, ibe dụrụ nọ iburu ụzọ. Ine anya mmadụ ma ndị ha bụ. Nkele ha, anyị wee na-aga. Ofu ụbọchị ka m nọrọ n'ihu oche, adị m anọzi n'ihu oche. Ego niile dị nna ma mụrụ. Ị nọ n'ihu oche, ị ga-ebu ụzọ kete nri, ị ga-ebu ụzọ kete mmanya, mana ego dị gị n'akpa ga-agwụ. Otu a ka ọ dị. Ọ ga-esi ebe ajibado. Ọgọme, nnegwa na-ebilite. Chuka, ọya. Etu a ka anyị ga-esi na Gija. Ọ igbe enyi na-akụ n'ihe a. Ọ bụ igbe enyi na-akụ. Kenelu m Chukwu ka nwa Ajibado. Mọmpe. Okoye. Mọmpe. Ọgọme. Mọmpe. Mọmpe na onye bi na-eme. Ọkọdị. Nnukwu ọgọmọ. Nne ji nwa ya na-eme ịnyanga ime ife ị ga-eme mgbe nne dị gị dị ndụ. Maka o mechara nne di ya. Ime ife ị ga-eme mgbe nne dị gị dị ndụ, ọnwa iwe na-aṅụrịkwaba ya. Maka o mechara nne di ya. Ọkọdị. Agwara m ụlọ ụfọdụ ọkụ mmadụ ga-abịa ebe a taa. Ịfụgo n'elu. Ọkọme. Ilu ebe ndị ụmụada ụmụ Ezeneke. Nwunye unu ekelegokwa unu maka ọrụ na anụ ya. Otu a ka ọ dị. Ọgọ mere. Nwunye nwa unu. Ọgọ dị na-aga unu nweze anya. Daalụ unu. Mọmpe mere bi na-eme. Ọgọ dị. Agbara m mọmpe were ebibe mmadụ n'ime ego. Ọgọ dị. N'elu ka nwunye esi bịa gbuo ibere na-eriga na-ere ure ma ọ bụrụ ndị Imo steeti. Ọ sị na ọ na-ere ure. Ọgọmere. Machi na-emere ife obodo ị na-eme bụ gị. Onwe gị ka ị na-emele maka ịfụrụ nwunye gị n'anya. Ịfụrụ nwunye gị n'anya. Ịfụrụ nwunye gị. Onye a ji efi. Ịfụgo n'elu. Ọgọme. Ilu ebe ndị ụmụada ụmụ Ezeneke. Nwunye unu ekelegokwa unu maka ọrụ na anụ ya. Otu a ka ọ dị. Ọgọ mere. Nwunye nwa unu. Ọgọ dị na-aga unu nweze anya. Daalụ unu. Mọmpe mere bi na-eme. Ọgọ dị. Agbara m mọmpe were ebibe mmadụ n'ime ego. Ọgọ dị. Nne mebe ịnyanga irubego ebe di gị nọ. Mebere ya ịnyanga, mebere nwachi na-emere ịnyanga. A ga-emere ọfụ ebe a. Nwachi na-emere ewerezie aka bazie na bankị. Nwachi na-emere abazie na bankị. Ka ọ gwazie nwunye n'ife a na-eme n'ụnụ. Otu a ka ọ dị. Ụnụ ọfụrụ ya. Ọmịa n'ego. Ka ọ gwazie nwunye na ọ fụrụ ya n'anya. N'elu ka nwunye esi bịa gbuo ibere na-ere ure ma ọ bụrụ ndị Imo steeti. Ọ sị na ọ na-ere ure. Ọkọ mere. Nwachi na-emere ife obodo ị na-eme bụ gị. Onwe gị ka ị na-emere maka ịfụrụ nwunye gị n'anya. Ịfụrụ nwunye gị n'anya. Ịfụrụ nwunye gị. Onye a ji efi. Eyi. Nna m ebe ịnyanga ebe ahụ. Otu a ka ọ dị. Ọ n'iru dị gị ka ị nọ. Ezigbo mmadụ. Iru dị gị ka ị nọ. Ọ n'iru dị gị ka ị nọ. Abara dị mma na-akwụ dị ya n'iru. Asị ogolimala obi dị ya. Asị na o ji ọgwụ ji dị ya. Ụnọ ọfụrụ ife na-eme. Ụnọ mana Nwachi na-emelo the proud of the wife. Ọ sị ya bilitewezie. Ụnọ ọfụrụ ya. Ogolimala obi dị ya. Asị na ọgwụ. Ọkọ mere. Nnezebe ebe ndị inyom ọnọ nọ. Ilu ebe ndị inyom ọnọ nọ. Just fere aka. Gị na ha nọ na level n'ọrụ. Ndụbisi na-ekere madam anyị. Aka ka ị ga-efere ndị inyom ọnọ. Just fere aka dị ya. Ọ dị same level. Ọ dị same level ka ụrụ nọ ha. Ọnụ ụmụnna ka ibere gị ga-ahụ n'ala gidigidi. Ụmụnna wee nwee ike mebe n'ihe a ga-eme n'ebe nwunye ha nọ. Ụnụ ọfụgo ya. Nne ngwa na-ebilite.
Okomere. I'm going to say, how did you wait Jesus? Yes. Negazie, Igabazia Noche. Then, Monte, I Agabazia on a table. Eton to see Igabanoche, Jaboloche. I Agabazia on a table. Okomere. I see, yes. Monte. Daddy, you're welcome, sir. No, but Asa, man, Thank you very much. And everybody here, thank you. Yana Maya Deba. Ebiko Ezinne na Jibado. Aima. Na ihunu meletata bihunu geme. Chile kebonya na akugwa kwa chiono. Ya mepelo no window keliwe. Ta kono basolo no kamiri. Yes. Thank you bunka. Ogom. Ondo wadiana mo Matilda. Kala ne kuja ho mo gbogbo e. Baba su fa wore ga we. Ko ni ba na. Thank you. Na akwa lewu a. We hand over officially. Ready for them. Just going to be a we can use it down. Thank you very much. Thank you. Yes, well, I was here. No, na iru na kuku bieba. Ndio unaona na cha kwa mama. Ndio mada umwe.
Thank you very much. Watching a mellow if you can go to Webia. Thank you. Where did you Soko? I gave you Chioma. Where did you Soko? China Soko never tete. He can also okay, Betete. Oh, boss, no. I gave you Chioma. No, it did. I gave you Chioma. China Soko. I should fool. I gave you Chioma. Chief, I need everywhere. I'm not in there. Aga m ewere igwe eji ekwu okwu nyefe n'aka ebuchi ọnwa ọ gara anya na-eji ozu ka ọ bụ o so na-ekpokọ soro ebe a na-ekpoke efere na-eme ihe niile na taa ha abịakwa iso dịka anyị ga n'olu ya biko ndebe a otu onye ya
Hacktack International. With individual. No. You go one day. Onye ama gị n'udu mmiri ebe m na-emere n'ọkọchị. Biko ọ bụ Chief Augustine Okeke. Hacktack International. Onye so na ndị na-edu ụmụ ebumnobi ije n'ife gbasara ije afeje bata. Ọ ihe ọma ka ọ bụ wee sị na gị na ya na-eme nwanne ha wee were nnukwu envelope a nnukwu ezi na ihe ndị ọzọ biko ọ ga-adịrị ụnụ mma. Ezinne lekọta ya n'ụfọdụ. Ezinne lekọta biko Okafọ. Biko na ebe ụmụnna nọ ama m na Hacktack ma na enwere ụmụnna ebe a ụmụnna ama m sọrọ uche onye ọrụ Chineke ndị mmadụ ozugbo biko ka anyị tụcha anya ọ na-agụbazi egwu kwesịrị egwu akwụsị mmọnwụ na-abada agba na ọgba desemba biko ka ọ banye n'usoro onye amaghị gị n'udu mmiri ruo n'ọkọchị onye ahụ akagbo onwe na ugo nwanne ezi nwanne mụ na gị makwa n'oge mụ na gị ama m onye ọ bụ kọta abụ na Ekwulọbịa na-aga n'iru na Football Association. Yes. Anyị nọ saịdị a. Onye bụ na agamata one plate okwu anụ ebe a. Ọ bụrụ na ntiketi ya ekwekọ one plate okwu anụ, I'm okay. Ọnya ka a na-atụ. Ọnya ka a na-atụ. Wee na-aga. Adị n'ego. Daalụ nọ. Aha, one plate, just one plate. One plate of okwu anụ. So, no better than that. Okay. Thank you very much. Ebe ọ bụ na ịfụrụ ndị mmadụ ebe a, kpagharịwa ebe ahụ a. Gaa chịọrọ onye ọbụla ifuru ebe ọchị. Enyi. Ka anyị na-ebe akara aka m. Ka anyị na-ebe aka n'ụwa m. Ka anyị na-ebe akara aka m. Iwu ka eji ebu ụwa na-azụ ka eji ya n'ụwa na. Ọ dị Igbo niile, ọ dị agụta. Mmanwụ nọ n'ọgbọ. Ọdụ enyi. Ka anyị na-ebe akara aka m nọ. Ọdụ enyi. Ka anyị na-ebe akara aka m nọ. Ndị ọsọ ekwe m ibe adị ga-eme. Ọdụ enyi. Anụrụ m akwa ibere na Facebook. Na-asị ha ọ fesile. Ọdụ
ego. Otu a ka ọ dị. Machi na melo. Chukwu watolo Chukwu. Mgbe. Ebe ọ bụ na ndị mmadụ nọ, ọ na-agaba ebe a. Ebe ọ bụ na ndị bịara isoja, ọ na-ete ebe a. Mana ha gbakwara PIC. Ọ bụ gị kụziri nke ahụ. Ebe ọ bụ na ifuru ndị bịara ụlọ ọnwụrụ, ebe a, jee gwa na ife niile adịgo mma tata. First of all, feedback guy. Much. Adasukwa onye nke a na-akwa onye mụtara nwunye kufu na bai so na n'ofu ibe ọgọ anyị na-asa ọgọ n'ọla asọmpi onwe ife a na-ekwu nkasi obi wụ na mkpụrụ ọma Chineke ndị hapụ ọma ha ga-ebidokwa ezigbo mkpụrụ aha na-aga ka ngafe maka Baịbụl mere ka anyị mata na na mama emechago nke ya andịkọbịa kwaba ama mbegiga maka na ọgbanwa ga-agwa mama ma ọnwụ mama ha ga-agwa andị na mkpụrụ ọma mama tụrụ ha ga-akwanyere ya ebe dokwe ya ebe ọ kwụsịrị ka ọ ga-awụ ebe ọnwụ na ọ nọ ọ na-enwe anya udo ha tọrọ atọ na-abawanye ezu
Thank you very much. Yes. Omo kwendi didi aga jam ko. Omo kwendi ge si ewe roba. Omo kwendi ge di ewe ga jam. Yes. Thank you very much. Nangwarabia. Oh, ihe kwuru ka na-eme. Ndị bezo ya je kwenye ọbụla mabaka na ọrụ ma nke osi adịnụ. Ọrụ ma osi adị. Ọ bịa ha ebe a kịta, ebe bifonu ga-eme. Onye ọbụla ifesịkwa na oso n'ije a. Yes. Yes. Nne wata bụ n'ihu ọ bara nnukwu nne gị. Okay. Yes. Ọ bara o metara nne gị. Anyị ma ife onye na-eme. Chineke nwee nye n'ime ya nwee ike ya nwee isi ike ya nwee isi ume ọrụ niile bụ Chineke na-arụ ya and ọ na-arụ ya na mgbe ya ọ bụ o mere yes kwadurisi anyị na-abata nwayọ nwayọ tụle anyị na-abata nwayọ nwayọ ọ bụ o mere ọ ndị be Haịsent eze orije ekwe na-abata I got to come out to yes. Oh, Hannah, Visa. I love us when I'm going to get them.
ya kene onye ahụ. Adolfo so we na kwani ye ga-eme mgbe nwunye ga-abịa lute n'ihu ebe ọ nọ. Ama na something ga-eme na. Ha ga-eme ndị obere shiwo. Ibu nwa chi na-emere agbakọtago ife ga-eme because ofu onye a na-anụ nwaanyị ebe a. Ọgọ mere nne na-abịa n'oge adịrị ya. Ọ na-anọ ọta na-ebiri. Ọkọ dị na Gado. West na-abịa ebe ụnọ. Ụmụnna, ụnọ mana your wife na-abịa. Thank you. Ụmụnna, ụnọ mana your wife na-abịa o. Your wife na-abịa kwa o. Ọkụ mere. Hey, nwachi na-emelụ o mebekwa ka o si eme. Nwachi na-emere emebekwa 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 ka o si eme. Onye nwere bụ inye ma ọ na-afụrụ olu. Nwachi na-emelụ. Nwachi na-emelụ. Thank you very much. Ndị aka oge na ha nọ n'okwu ọrụ. Erigo. Ọkọ mere. Ana m anụ. Ezinụlọ ha isi nke eze na-egekwe. Ụlọ nọ televiri. Ndị ọgọchazụ na chazụ. Ọha gbara n'ọgbọ. Oge ọ na-apụta. Ezu na-atụ aka. Ijere ebe ndị amaezi na-agba ibe ha. Onye ọbụla wee chala gị n'ụzọ. N'ezie nụnụ. Ibe nwachi na-emerụ na-eme. Onye nyere ụnyaahụ wee sị ndị amaezi na ha kasiri obi n'ọnwụ igwe egwu achọ ka ha na-emere the last of all. Mgbe nwachi na-emerụ batara na ndị igwe na ndị echichi onye ọnacha n'ụzọ. Ndị nwachi na-emerụ batara bụrụ. Nwachi na-emerụ. Ụlọ ọbụla ya. Nwachi na-emerụ
mere na n'anya. Ihe a bụ ndị gị na ha na-emekọrịta. A gwara gị na ndị zụrụ azụ ndị a niile grandchildren mama. Ọ ihe bụ. Ndị niile zụrụ abụrụgo grandchildren mama. Ọ ihe bụ. Afọ m echeta na onye eke chance ha eze nwata eze anyị na-echeta ike mba afọ m echeta na agbana speed ndị ịgba biko chere ije ọbụla ejere egbule efi a na-agba speed because ịchọrọ inwere ike ịgba speed efie ihe ekwesoghị ka nye igwe eji ekwu okwu. Hello? One thing is obvious. Okeke, Ozili Lulu jere. Ama m na ị ga-eji ekwe mmadụ wete ego. Biko na ego ụmụnna na ọzọ. Soro welatara ụmụnna ọrụ. A ga-arụ ụmụnna ebe a. Okeke. Ọ sọrọ ụmụnna ebe a. Nke mma ọnya. Isaac as a one. I'm going to China, my brother. Thank you, my brother. God bless you. Where you name? You see an apple. Engine Isaac as a one.
Direct, yo banyak. Yes. Excellency. Excellency, hashtag. Okafo. Excellency. Ya na esunu na. Oh, you know what? Thank you. Thank you. Thank you very much. Kedu nwunye nwa Chinamelu? Akwụkwọ nna ị na-arụta ọ na-asa ị na-ejisi ike. Ọ na-asa anyị na anyị lụba ya. Because of from ọdịka ụlọ maka anyị ga-eji mma ma ya na-agbalị ma ya daa. Ije oche na nwayọ ọ ga-agwa gị. Onye na-akọ? Ọtụkwatọ. Onye agbara n'ibe ha. Abụ na ọrụ onye nwuchi a na ọ gaghị ekwu ya. The Zodos. Hello. Think how many baggage you can have? Yes, sir. Apart from our promotion, this is the second time I know and I might get sick. Thank you very much. Thank you very much. Thank you very much. Thank you very much. Yes, Matilda. Bless you. Bless you. Yeah. All of them. Number 4. God bless you. Thank you very much. Yes, welcome. Thank you very much.
You want to make it a war?
Emejike aya mazi ife anyị ga-ekwu ka o si na dị anyị aghaghị ime ome anyị dịka o si wee kwesị. Nke mbụ na akwa anyị kwesịrị ikpu ya. Nke ịbụa ife ọdị n'efere a unu wetara ya na-eweli ka o si dị nọọ nkwekọrịta anyị na ya, n'agbanyeghị unu na-awelizili aka karịchaa anyị enweghị ife anyị ga-ekwu karịa ma ike na ụnụ dịka ekpere anyị kpere ụnụ na mbido si wee dị. Ife ga-atọkarịsị anyị bụ ịdịkọ n'otu. Kedu ife ga-eme ka ịdịkọ n'otu a dị? Unu iji ekpere wee jikọta onwe unu ọnụ dịka ukwu azịza ka onye ire wee ghara inwe ike ebe ọbụla ọ ga-esi were bata n'etiti unu. Ka obi ụtọ a anyị ji apụ n'ezinụlọ unu taa ka Chineke mee ka ọ mụbanye mmaji kwuru mmaji n'etiti unu n'aha Jizọs. Anyị bụ ndị nne unu ochie na-ekpere unu ekpere na-egoro unu ọfọ n'ebe ọbụla unu si wee wepụta ihe unu ji were duoro anyị nwanne unu nwaanyị kwala anyị nwanne unu nwaanyị
maka nwanne anyị nwanyị na Chineke ga-emejupụta akpa ụnụ mmaji kwuru mmaji n'aha Jizọs. Anyị yọkwaziri ya na ọbịbịa anyị bịalụ kwanyere nwanne anyị nwanyị ugwu na ọ ga-eweta nnwere onwe n'isi nwunye nwa ya anyị fụrụ n'ọnọdụ ọ nọ n'ime ya. Ya were okwukwe kwere na ọkpa ndị nwanne nne di ya gbara ebe a na ọ ga-enwere onwe ya na-agwụ ọbụla bụ abụche in the mighty name of Jesus Christ. Anyị si ka ọ dịrị unu na mma n'aha Jizọs. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Anyị yọrọ Chukwu si ka mkpụrụ obi nwanne anyị nwaanyị bụ Matilda na mkpụrụ obi ndị ọzọ niile kwara unu gara aga site n'ebere nke Chukwu ka ha zuo ike na ndokwa. Amen. Thank you. Thank you. Remain good. Remain good. Remain good. Remain good. Remain good. Remain good. Ịma kwa alụ. Ọ nakwa alụsị ọrụ ike. Ife niile gbasara jeneretọ doro gị anya. Ezinne nọ nso. Anyị ma onye bụ. Je na nwayọọ ọ n'ọchịchị Buhari ka a nọ. Abata n'ọchịchị Buhari a na-erisi ego ike. A na-eji nwayọọ. A na-eji nwayọọ. Ọchịchị datụma na-emego ka some people ghara ịmazi ihe a na-eme. So a na-eji nwayọọ. Ọ n'ọchịchị Buhari ka m chọpụtara na mmadụ na-egote ndomi nye bụrụ ọkara die n'okwe nke ọzọ ya esi na mgbede. Anaghị eritezi one pack. Ọzọ asị ị ka na-enyere eke na-alụta ego. Ịma ọnụ na ndị nọ na-achọ simenti. Ọ na-elego simenti 5,000 anyị na-ego ya. Anyị ga-ahụ di ya aka na Disemba 6 ọ ga-eme ụka nwa. Okeke. Kita,
Thank you very much. Ebe a ka m nọ, onye na-ejere m ozi.
onye nwe anyị imeela ezi Chineke. Anyị na-ekele gị na ndụ oru gị nwaanyị biri ego ofufe malite na St. John wee rute na St. Louis. Ekwe anyị wee wee kpọrọ n'elu ụwa nọ. Onye nwe anyị pụtara ije ozi a n'etiti anyị. Chineke anyị asọpụrụ gị ma ije ozi gị nyere ya mara wee jee n'ime chọọchị gị n'ime obodo na n'ime ezinụlọ nke ya. Ihe ndị a niile ka anyị ji na-enye gị otuto na nsọpụrụ asị ka ebuli aha gị elu ebighị ebi n'aha Jizọs Kraịst. Onye nwe anyị, ebe ọ bụ na mama anọghịzi ugbu a na ịkpọrọ onwe ya, okwu gị gwara anyị na onye ọbụla nke na-ekwere na gị ma a sị na ọ mụrụ amụ na ọ ga-adị ndụ. Anyị kwere na gị na mgbe obi ikpeazụ ahụ ga-ada, ndị mụrụ n'ime gị ga-esi n'ọnwụ bilie ọzọ. Anyị na ha ga-ejekọtakwa nọ ebe anyị na-efe ofufe ebighị ebi. Ka anyị na-arịọ n'isi ụmụ ma narapụrụ ụwa ka ịbịakwuo nwanne mama na-ekpere na-eru n'ọnụ na-enye onyinye dị iche iche ka o wee na-agara ha. Onye nwe anyị, ugbu a mama nọgizi ya, Chineke bụrụ ha ihe niile n'ọnọdụ ihe niile. Jigidesie ya ike ezi Chineke, ma n'udu ma n'ụkọ, ma n'oge niile Jehova. Ekwela ka ihe ọbụla ọgbaghachi, ekwela ka ihe ịkpa aka n'obi ọzọ bịara ha. Onye nwe anyị, ekwela ka ihe ịkpa akwa na anyị kwukọmebe ahụ ọzọ n'aha Jizọs Kraịst. Chineke, n'aka nchedo gị na amara gị ka anyị na-arịọ gị chebe ezinụlọ. Ekwela onye nwe anyị ka ha tisaa dịka ụmụ mgbe. Onye nwe anyị, jikọta ha isi, bụrụ onye na-enwe udo n'etiti ha, bụrụ onye ha ga-elele anya wee na-anọkọta dịka ụmụnne, ma ndị alụkwara alụkwụ ma ndị nwoke Jehova. Si ịtụ a mere ka ezinụlọ a gaa n'ihu na-adịgide dịka atụmatụ gị. Mgbe gị onwe gị tụrụ atụmatụ nye anyị n'elu ụwa ka wee ka anyị kpọzuo ụbọchị ahụ n'aha Jizọs Kraịst. Anyị kpuchie onwe anyị n'ime ọbara Jizọs Kraịst. Imeela ezi Chineke n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mana that day, church, but the church get a chance like the thousand of great church. Praise the Lord. Praise the living Jesus. Our Lord is good. And all the time. Now, no, I'm a maker. This will be a better name. They plan name. Bonado, young bossy, well, all of my people like that guy. Right, when I jump for 2.1, I know no, I am not going to go with it. Then I got to the more than one. Sitara to mama you. No, never. I am one. When in there, I want to plan by 1 acre. Yes, busy. Yes, busy. When I want another day, also we are very called. Yes, you said St. John. Mama, I never preach the gospel and transport vehicle. Everyone has one for the gospel. On the day you said that, of the Anglican Church is not there. On the day you said, of the Church, when you got a letter, they can go in my head. What did that come? Lydia, all the time, more than maybe. Na mama ya ndio kwa every next actually
in fact, the so now, even go Mama, Ezinne, Mama, so I'm can you hear the I cannot count it. I can only give God the glory. Our Lord is so wonderful. Only why you then I am okay. Even in our area, people of the home area, every other combination of the fire. I don't know what they are, but there's no more where I am to the Canada. When I learn my Kadima Aposia, Kadima Kodo, and the government, Nima Aposia, the government. Therefore, I am telling them, have you done, no dog, not you do, often other go my but in okay, I don't know what to take up kind of prayer. I am telling them, but in my be here, I don't know to the there. I cannot really have my way of the book running there. Praise the Lord, praise the living Jesus. Our Lord is good and all the time. And even now, I get who are children can know so now Jesus Christ. That they can job now what I do company. You don't want to be so neuro soon. No couldn't never and the program. You are going to be chosen neuro. Guys, the calamon, no bar now Jesus. He cheers the neighbor. Now Jesus. You know why? Because Jehovah. I will be chineke. Dika I just rose here. Ihe nkiri bi soro anyị ga. Ihe ọbụla bụ ọnwụ ebe ebi Jehova anya ya ka o wezigara ya. Ịnụ nwa isi ata ahịrị na mountain gị nyere ndị ihe ya nọ n'ebe a. Ịnụ nwa ka nwere onwe site ha. Ebe dike ka nwere onwe site o. Ka ime nna nka ga-ebu ọchịrị eke n'otuto. N'aha Jizọs Kraịst bụ eze anyị. Amen. Chineke onye ji ike niile onye nwe ihe niile onye kere anyị niile bụ mmadụ dị ndụ anyị ekene gị na nọnyere gị niile n'oge a niile biko gọziere anyị ndị niile bụ ndị bịakwutere anyị gọzie ha ncha niile mgbe ha ga-ana ka ha na n'udo biko were amara gị chebe anyị nọnyere anyị oge niile ndị a niile anyị nọ n'ụwa dịka anyị maara na anyị bụ ihe na-eme ngabiga biko nọnyere anyị kene oge ikpeazụ anyị bụ ndị ga-agbata ọsọ ahụ a na-agba n'ọsọ bụ ndị ebighị ebi nke a ka anyị were kwe n'ime were anyị ya aha Jizọs Kraịst bụ onye nwe anyị udo dịrị unu niile Jizọs Kraịst ịhụnanya nke Chineke na mmekọ nke mmụọ nsọ anyị niile mgbe niile n'ezie naanị ịdị mma na ebere ga-agbasa anyị ụbọchị niile nke ndụ anyị anyị ga-ebikwa n'ụlọ Jehova n'oge n'ụbọchị niile. Amen. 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 Good morning, everybody.
Opiko. After the morning, you don't get best home. Grab your girl, go say, Matilda. You go, darling. maka na nne ofu onye ọgbọ abụrụgo nne ọgbọ niile nnọọ otu dị Jesu Kristi Thank you. n'agbanyeghị na ụfọdụ were ndị anọghị nso mana baadị maka ya were nata na-ekene ọnụ niile onye nwe anyị kwụghachi ụlọ mmadụ kwuru mmadụ n'aha Jizọs nọ ndị anyị bụ indelible n'obi onye ọbụla onye ekwulabụ maọbụ onye ụmụ uche anyị na-ekene ezinụlọ Chibue ọ na-asị na ọ ga-adịkwala ha mma ihe onye na-eme mmalị arụ ebe line n'isi ụnụ bụ na ụnụ ga-afụ onye ga-eme alụ ụnụ mgbe nke ụnụ dịka Chineke dozie ụnụ n'alụ ụnụ onye ọbụla bụ onye Igbo anụghị akụkọ a ịma na amụbeghị oge ahụ ọ dịsmanụ bụ ihe nyakatalụ moto gba ihe dịka isi ebe a gakado gearbox ya dapụ ọgba ọka ọ kwụsịzi ya na-asị ya na gearbox n'otu akụrụ ya na-asị gị nnọọ
nnukwu mmadụ daalụ onye ọbụla bụ onye Igbo anọghị dị akọ ebe a na-abụbeghị oge ahụ ọ bịago ezigbo onye ezinụlọ a ka ọ bụ ọ sị na ọ ga-abịa yes ụmụnna na saịdị a ndị nwaanyị na ebe a ụmụada na ya ebe a ka anyị nabata ezinụlọ Salinus ịla aka mpe biko n'ọnụ yes ezinụlọ ịla aka mma biko n'ọnụ ezinụlọ Salinus ịla aka mma n'ọnụ agbalụsịa ngene agbalụsịa ngene bụ ọkwado n'izuụka gara aga ka o jere izu ọgọ ya dị ka na-agba ọkpara ọ ihe kpatalụ ndị mmadụ ji ọmalụ na ka ndị na-adị ada akọfa na-arụ ịbụrụ ndị egwu nwunye agbalụsịa ngene gbalada mmanụ na o mere ihe niile o kwesịrị ime mgbe nne ya dị ndụ If Jack can walk without doing a little play, he'll be a dull boy. Young one, we decide that now. Okay, whatever I got, I love, I just wake up. Kaya le pokwa dull people. Go, ndukumbiri abatago. Ndukumbiri na zerora na betete. Chief Ezinne gosim na lem. Abatago. Omo garanya omo ogbenye. Ka ọgaranya dị ya ka ogbenye dị ya ihe o mere onye ukwu ka o mere onye nta nnukwu mmiri na-ezoro ọra the uncas himself agbalụsịa ngene ekuru ngene ṅụọ agbalụsịa ngene ekuru ngene ṅụọ thank you sir God bless you Brother Peter nnukwu mmiri na-ezoro ọra gara gara akụkụ dị iche iche na-eme ka anya mmiri gba n'ụwa dị iche iche o kwesịrị ịgba Brother Peter bullet ọka ọ dị ọka o si mee anyị na-ekene ụnụ the uncas himself afụrụ m ife gị na ike na-eme afụrụ m ife gị na ike na-eme ama m na ọ bụghị obere ife Chineke gọzie unu emegokwe na-ekwulọbụ ya bụla obodo oyibo mana ya dịba ihe mma bụ Chineke nye ike a ga-eji jelu ije ebe a na-eje maka ama m ebe a na-eje dị fa anyị na-ekene nnukwu mmiri ezoro ọra ọ na-ekene ụmụnna Chief NC Angus Nnolim nnukwu mmiri na-ezoro ọra ịnọ n'Oko Road na-emeta anyị mma onye chọọ ofe ọha ojembe enye ya ị chọọ ofe egusi ojembe enye gị ị chọọ ofe ọnụnọ ojembe enye gị